ndị ọma na-esonyere ugo chara acha kedu unu ka unu mere chai ụmụnne m ama m na unu ga-asị na o teela unu hụrụ ọmarịcha ihu a anya unu na-emekwanụ m ọ bụ na o kwere omume m ga na-abịa mụ na unu a na-anọrị kwa mgbe mana ọtụtụ ihe dị nwanne unu n'aka ugbu a ya mere nagidenụ m ma werekwanụ m mgbe ọbụla unu hụrụ m ọ dị mma ka anyị jee n'ihe anyị ji maka ya bịa n'ụbọchị taa ụmụnne m enwere akwụkwọ m wetere kagodu ama m ị gaghị akata ya lekwa ya ebe a mbido Igbo kedu onye chetara akwụkwọ a anyị gụrụ mgbe anyị nọ n'elementrị mgbe anyị nọ na praịmarị kedu onye chetara ya eziri m ozi nnọọ ka azụtara m akwụkwọ a na Naịjirịa ka mụ na unu were ya wee nwere obi aṅụrị ka anyị cheta ụmụ ihe anyị gụgasịrị mgbe ahụ na praịmarị kedu onye obi dị ụtọ ọ dị mma ka anyị chọọ otu akụkọ onye ọbụla ga-echeta n'ime akwụkwọ a bụ ọ dị n'ihu akwụkwọ 37 akụkọ ifo na-akụzi ezi omume ajọ nwata na nwaanyị mmụọ ọ bịawala gị n'uche ọ dị mma ka anyị gaa n'ihu ifo chakpii wọ ụmụaka o nwere akụkọ m ga-akọrọ unu ama m na unu abụghị ụmụaka kama ọ bụ etu esi dee ya n'akwụkwọ ka anyị gaa n'ihu kọrọ anyị ka obi dị anyị ụtọ Mgbeke mụtara ụmụ abụọ aha ha bụ Nkemjika na Ọdịka nne ha kwadoro gawa ahịa Afikwe ogidi ọ rịọrọ ụmụ ya tụmadụ Ọdịka ka ha nọdụ n'ụlọ ọ chọghị ka nwaanyị mmụọ hụ ha ma ọlị Obiọma nọ n'ụlọ Nkemjika zachara ụlọ dina ala larụwa ụra Ọdịka gbapụrụ gawa ịgba bọọlụ nwaanyị mmụọ tọrọ Ọdịka gbalaga Mgbeke na Nkemjika kwara akwa nke ukwuu onye a gwara ihe nyanụ ndụ dị na ntị kedu onye chetara akụkọ a kama na ugbu a m na-agụ ya achọpụtara m na ọ dị ka gbanweela ụfọdụ ihe n'ime ya mgbe anyị gụrụ ya mgbe ahụ mgbe anyị n'ụlọ akwụkwọ praịmarị ihe m chetara bụ na aha nwatakịrị a nupụrụ isi n'ihe nne ya gwara ya bụ ntị ike etu esi wee kọọ ya bụ ntị ike gbapụrụ gawa n'ukwu ụdala nwaanyị mmụọ wee tọrọ ntị ike gbalaga nne ya bere akwa gugu onye a gwara ihe ya ndụ dị na ntị wee chetara akụkọ a mere mgbe anyị dị ntakịrị mgbe anyị gụchara ya ụjọ bịa anyị ahụ nke kpatara na onye ọbụla nne ya gwara ya agakwana ebe ọbụla ọma nga maka egwu nwaanyị mmụọ anyị gụchara ya ọ dị nnọọ ka nwaanyị mmụọ ahụ na-apụta tọrọ mmadụ ọ dị mma ka anyị chọkwa akụkọ ọzọ ekwe nke a mbe na mkpi gara ohi anụ chakpii wọ ụmụaka o nwere akụkọ m ga-akọrọ unu kọrọ anyị ka obi dị anyị ụtọ n'otu mgbe mbe na mkpi gara ohi anụ n'ụlọ di na nwunye kpuru ìsì ịnụkwa ha malitere tawa anụ ha dị na ngịga ha amaghị na di na nwunye ahụ tinyere ọgwụ ụra n'anụ ha na-ata ụra malitere ịtụ ha abụọ ka ụra malitere tụsiwe mbe ike o were ụzọ aghụghọ si mkpi ka ọ ganyụọ nsị n'azụ ụlọ wee si ụzọ ahụ laa mbe na aghọ mkpi ji n'ihi na anụ ahụ dị ụtọ wee tachaa ya ozugbo ụra eburu ya di na nwunye batara ha ahụghị anụ ha wee nwude mkpi
ka ọ nọ n'ezigbo ụra. Ebe ha anaghị ahụ ụzọ, ha gbakọrọ aka ọnụ nyụọ mkpi ahụrụ n'ahụ ka ha were isi ya mata ya ụbọchị ọzọ. Nke a mere mkpi ji esi isi. Ewe unu anụla ihe mkpi ji esi isi na di na nwunye kpuru isi nyụ ya ahụrụ n'ahụ. Ndị be anyị na-akpụ ya arụ. Ha nyụ ya arụ n'ahụ. O wee na-esizi isi. Akụkọ nke a dịkwa ịtọ ọchị. Ọ dị mma ụmụnne m, ebe a ka anyị ga-achịkọta n'ụbọchị taa. Ọ bụrụ na akụkọ ifo ndị a masịrị gị, ọ bụrụ na akwụkwọ a nyere gị obi aṅụrị, chetara gị oge ị gụrụ ụlọ akwụkwọ praịmarị, mee ka anyị mara nke a ma sonyekwa m n'ụbọchị ọzọ. Aka m bụkwa ezigbo nwanne unu nwanyị Ugo chara acha. Nọdụnụ mma, ya gazie.